sị na agadi nwanyị mmọnwụ akpa na-ata mara otu o si akwa ya n'azụ. Monde Agbo bụ onye si Ugwu Agba wee zute Ugwu Agba, ọ si na Enugu steeti. Ọ sị na ọ dịra mma na-adụ onye ori ji ọdụ ka ọ were obi na-apị mbazụ. A na-adụ onye ori ji ọdụ were obi na-apị mbazụ. Owere ubi na-asị ka efe ebe anyị nweta osisi si ike anyị eti mbazụ achọkwa iji ori echi niile kapụdo onye anyị na-ekweba kịta na ọ nwere ji mfụ dị n'obodo dị otu a oge na-agafe nya nya obi ori ji na-ekwurie ngwa a na-asị na ezu na ori na ori ji adịkwana mma ụgbọ agha nkịtị na-apị mgbe ma ihe na-ekwu a na-adụ onye ori ji ọdụ ole obi na-apị mbazụ ka anyị gafe ya ka anyị gasị ike ruo na nke amalụ nwoke ama obi anyị afọ onye nka amalụ nwoke ama obi onye Aba ka ọ bụ. Ọ sị na ikwu nne mmadụ bubechie na ọsọ chụba ya. Ikwu nne mmadụ bubechie na ọsọ chụba ya. Otu ụzọ esi ekwu ya bụ na onye ọsọ chụbara ọ na-ekwu nne. Otu ụzọ esi kwukwe bụ na Nwadiana so nwere ana ndị ikwu nne. Ofu okwu aka na-ekwurike ihe a onye ọsọ chụbara ọ na-ekwu nne. Nwadiana so nwere ana ikwu nne. Ịnụ nke otu amalụ nwoke si iti nke bụ na ikwu nne mmadụ bubechie ma ọsọ chụba ya. Ama ma ọ dịzikwa otu ha kịta ụfọdụ amaghị ikwu nne ha. Oge gboo ikwu nne na-enye egbute aka ihe gbasara ịchịkọta mmadụ ọnụ. Ịmụ ụmụ ịnọ ma ise iduru ofu dị nne mụtaghị ọrụ ebe ahụ too. Ụfọdụ ndị okenye kịta toro ikwu nne ha ọnwụ nke ọ bụrụ na ọzọ bụ onye Ichida nne ewere onye ọrụ ukwu ọnọdụ ọrụ ukwu eto na ebe a mụta nne amarị ebe ahụ nyepụ na tolite jee ozi na ya gụọ akwụkwọ mee ihe niile si ejebe ụlọ oyibo. Ikwu nne mmadụ na-enye akarị nne nke bụ onye eme ya onwe iru na abụọ ọmalụ mmadụ n'obodo ọmalụkwa mmadụ n'ikwu nne. Olukwa obodo o jere ọrụ oyibo ekwute okwu ndị ọrụ ukwu ọ na-akọ aka ọrụ ukwu ka kasị na ọ bụ onye ọrụ ukwu mana ọ bụ onye Ichida. Ndị ugwu na-eme ya na abịa ọmụzie ka ọ si nwee nsogbu ma ya na ụmụnne nwee nghọtafi ọ jara ngwa ndị ọrụ ukwu esobi ozugbo ha mụ ya ama ọnwụkwata ezi wee chụọ mmadụ ọsọ na be nna ya. Ọ dị ka onye nwere nsogbu ya na ụmụnna nwere asị na ọ mere alụ ma na-asị na ozugbo ori wee chọ ka egbuo ya ma na ọsị na anyị na ndị obodo na-ese okwu ha chụbụ ya ọsọ ọgbara gị kwunne ya. Ọ bụrụ ka ha na-ekwu nne ya fa ya jụ ya ori ahụ izukwa na ya ma nnabata ya n'izu ori ha masị ya na ka iji eme alụ gị sibe anyị pụọ ọgwa na nta ha na fa ga-anabata ya fanamatị ebe oyi ebi ọzọ ihe ese ha na okwu bụ ọbịakwa n'obodo ha bịamekwa ime ihe ahụ ọ mere gba ọsọ ọfịwazi arụ mana fa ga-anabata anya ya ịnụ na onye a na-agba ọsọ ọchụ na ndị ọgbara ọsọ ọchụ arụ ise ma arụ ịsa ọ ikwu nne ka ọgbanaga onye ekwu n'elu ọbịa dara mmiri ikwu ụlọ ndị ikwu ga anabata ya fe nye ọmụna ọchị nwunye ya na ụmụ ya wee nata fenye ebe ya alụ obere ụlọ ọlụ na dịrị ya ọ bụ ya nọzi ya ka arụ ụmụna ọnụ nwanyị nọ nwaanyị nwụta ụmụ kata isi amazi ya ọ na-anọgharịzi maka na ọgwụgwọ mkpọrọgwụ hinne n'ebe ọ gbanyere ọsọ ụfọdụ ara ekweghị ana ọnya mere na ọgụ ụfọdụ na ọtụtụ obodo kịta nwere ngalaba n'obodo ọzọ ha site na anyị na ndị ada anụkọ nwaanyị anyị na-asịkasị eme na ndị Enugu Agide na ndị Abaga na anụkọzi nwaanyị na oteka n'obodo ọzọ akọwabịa efu n'ọhịa ahụ ike ime na ndị a si n'ọgba wee pụ jee biri n'Enugu Agide bịa ndị ahụ ha si n'ọgba wee pụ ebe ịnụ nwaanyị n'ebe ahụ ofu okenye asị mba na ọhịa aga na ya anụ nwaanyị ebe a nwoke ihe na-asị ha maka gịnị ọ obodo ọzọ kenye
nchelu ka akọrọ gị chelu were nwayọọ ọbụrụ unu bụ nwanne osenye ahụ na nwanne ahụ unu bụ na ndị ọzọ bụ ndị Nsụka unu ọbụrụ ndị Ọka mana ha si bụ unu wepụ ije wee biri na Nsụka ya anụ ha n'agbanyeghị ha bụ ndị Nsụka ihe a na-ekwu okirikta ịnụ asị na ọsọ chụwa mmadụ ọ na-ekwu nne onye ma na oge gara aga anyị na izu nketa gara aga a sịrị na mmadụ adị ebu ụzọ ọgụ n'ikwu nne okilota na mmadụ adị ebu ụzọ ọgụ n'ikwu nne ime ya ọnụ gị maka ya na etebile ihe agbakwu mazi agbatagasị sọsọ ihe anyị mee ha fa ama nchefu echefu na ibuso anyị agha wee gbuo onye ji biri okite gbarata ebe a na ya ama nnabata gị ndị ikwu nne gasị mba ga jee ebe ọzọ mana ọ hara nwere ihe mere ndị ikwu nne gị ọnya mekwara inu ọzọ si na ọ na-agụ nwata tie nne ihe ọjụ ozi ikwu nne nwata tie nne ihe ọjụba ozi ikwu nne ezize ozi n'ikwu nne ọsị mba ya achọghị eje ọgbụgbọ bere akwa ọkọgụ na ọtọ ọdụkwuru ikwu nne ha jekọ nọ n'iti nne ihe oge gara aga bịa ebe ọsịsọ bịa iji tie nne ihe nwata tie nne ihe ọjụjụ ozi ndị ikwu nne bụ bere ọsọ ikwu nne bụ ikwu ịtọ ha na-enye aka ọkwa na nwanne ebido ise okwu nke ịzọ anyị ma ọ nwere ihe nna ha debere ha ekwere ha eke ha kpọọ ndị ikwu nne ha bịa kelee ha ya kesịa ndị ikwu nne na-akwụrụ aka ọtọ nwaanyị ha ya akwụnye alụ kesịa ya unu kaju kpọọ ụmụnna ụmụnna kedu ihe ndị ikwu nne ha kwuru azụ na ha zụta oke n'ebe ha kwụ ka anyị kwụ ka ndị ikwu nne abụghị ndị aghụghọ ndị ikwu nne ada achọ ka ha ji kpụsa ezinụlọ nwa ha nwaanyị nje ije dị ife ọ na famili ya eme bụ ka o wetara ha mma ụmụnna sị ka ebe ihe ndị ikwu nne kwu n'okwu a asị na ha ihe akwasị na ebe ndị ikwu nne anyị kwụ ka anyị kwụ ya bụ ọngụ oge anyị na-ekwu oge ga-asị onye ọbụla na-eji ikwu nne ya ọ bụrụ na ụfọdụ adịghị analụdo ụlọ be nne ya ọpụtụkwa iji ikwu nne ya mana nkwalụ ụmụaka ya nata ụlọ ọ bụrụ na ị bụ onye uke mana ikwu nne gị bụ n'Imo ịgba mbọ fụ na ịgwara ụzọ ahụ kpọrọ ụmụaka gị na-eje n'Imo ahụ ije kere onye mụrụ nne unu gị na ha ụmụaka tolite fee lụta na ọnwụ ha jikọrọ anyị na ndị n'Imo mara ụzọ ịfụdo ọlụlụpụdoro Abuja maọbụ Kano fụ onye n'Imo ochie m nata anyị mana ọ bụrụ na ịtụrụ akwụkwọ ụfọdụ echere nwere ihe ome obere oge ụzọ ahụ echie ọ nna ha nwụ ha na nwezenye ya ama ụzọ ndị ikwu nne ha anyị kwukwa oge gasị mkpụsara ibu nkwụ nwa dị anyị okilekọpụta ikwere ibu nkwụ nwa dị anyị ikpọrọ ụmụ gị bụrụ nkwụ mkpụrụ ewu maọbụ bụrụ ọkụkọ ọ bụrụ iwu na ọ ga-abụ ewu bụrụ ji bụrụ mmanya jide ọkụkọ jide ọjị kpọrọ ụmụ gị unu eje ebe a mụrụ nne unu anyị si ka bịa kene unu ọnụ mụtara nne anyị kpọrọ ụmụnne gị na ọnụ ndị ise unu na anyị kọrọ ilu onye ihe a na-atọ ndị nna ochie ncha ha nabata unu kpọọ ndị ụmụnna ha bịa ka a na-aṅụ nkwa unu bụ bịa ebidogoro isi ji ugbu ọkụ ahụ bịa ma ọ gbuo ewu ahụ ndị bịa mana fa ga-ebujikwa unu nri ha si elu unu maka unu ga-agwa ha unu na-abịa mfa ya asị ka ha ka chee unu bute ka sie ife unu bụ bịa bunye unu na ha ga-akwadokwa akwado chere unu sie nri ka ha na-egbu ọkụ egbu esi ji awụ ahụ unu bụ bịa ka ha na-ebuje unu nke ha si ya ga-esi ya bujekwa unu mmanya ha mechaa mfe agọrụ unu ọfọ kpere unu ekpere warụ n'ụzọ ọ bụzie ka unu anaba ọ bụzie ka ihe esi wee daa anya unu gbalụ bịa alụ eme ndị ọ na-ebutere anyị nkwụ adịze ndị a n'ọsọ ha ndị na-ebute nkwụ na ebe nwa ka iji mara ihe na-eme na be ha ka anyị nye anya na nke